nsọ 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 oseburu ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'elu igwe na ala. Hụzana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hụzana n'elu kacha elu. Nsọ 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 oseburu ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hụzana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hụzana n'elu kacha elu. Nsọ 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 oseburu ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hụzana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hụzana n'elu kacha elu. Nsọ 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 oseburu ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hụzana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hụzana n'elu kacha elu. Nsọ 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 oseburu ụwa Chineke nke igwe ndị agha, nsọ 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 ebube gị jupụtara n'eluigwe na ala. Nsọ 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 Hụzana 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 n'elu kacha elu. Hụzana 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 n'elu kacha elu. Nsọ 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 ọ dị ngọzi bụ onye bịara. Nsọ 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 n'aha Onyenwe anyị. Onyenwe anyị. Nsọ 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 Hụzana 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 n'elu kacha elu. Hụzana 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 n'elu kacha elu. Nsọ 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 oseburu ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hụzana n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hụzana n'elu kacha elu. This is how we say holy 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 Lord God Almighty in Igbo language. So please, thank you. Subscribe to this channel if you've not, and click the notification bell so that whenever I post any video, you'll be the first to know. Thank you very much, and do have a nice day. Ka emesịa ka ọ dịbazịa. Bye.